John Samuel Korikpa ka eke o si adị nwanne tiu ekelekwa m unu ka onye chiri ya zelụ nke onye chiri ya zelụ taịm anyị ji apụta o nwere ndị niile na-akpụgo ụla fa ga-anọ n'ụla a na-eme ife a na-eme. A lot of people na Igbo currently achọrọ m ịgwa unu damages enwere n'obodo anyị a damages enwere n'obodo a ọ dị too much. Enwere some men anyị nwere n'ala Igbo bụ half men half women in the sense na enwere amamịnata na ụfọdụ bụ gay. Enwere some men nọ na be anyị bụ si gay ihe ama na ha bụ ndị na-akpọ n'ike na be anyị ebe mmadụ anọzi mmadụ kọrọ ụkọ some girls ị na-afọ ọ na-adịghị ka afọ na-arọ dị. Some of them you go sorry for them, the kind of people na-abịagodi their way, unreasonable people ndị na-enwere sense n'ala Igbo na ihe a na-eme ọ na-eme ha affect too much. mgbe ọbụla o nwere ka esi rie ndị mmadụ rie ha chefu ha na ndị ha bụ ha na-emezi nzuzugharị. Onye Igbo kweta na nwoke ibi ya ewere amụ ya n'afa ihe n'ike. Onye Igbo kwetara ụdị ya ka ịghọta ụdị Igbo a na-agwa gị na ekwesị ịbịa na ndị Igbo na-aka ụdị aka nwaanyị adị proud ime ka amalụ na ọ na-agụ nwaanyị ibi aka n'ike. ị na-ekele eme Igbo nna agwa unu dat na o nwere ndị na-abụrụ ndị Igbo ferika mana anyị na ha bụ ofu. Onye akpatara oge ọbụla a na-ekwu okwu ife gbasara Biafra ịnụ ka ndị Biafra na-asị gị but those people are our brothers. Why ga-eji na-agwa m about my brother? M ekwu okwu onwe m, they are my brothers. Onye sị gị na mụ na ya bụ brother? Nyanwa mana ya bụrụ brother. Anya bụrụ brother. Enwere friend nwee brother, enwere nke bụ neighbor. Really mistake neighbor for brother. Na neighbor go bụ your brother. Neighbor my brother. Fable bụ my neighbor. Emego video severally na-eme ka ndị mmadụ ghọta etu anyị si kwuru na Nigeria. Onye Hausa bụ onye Hausa, onye Yoruba bụ onye Yoruba, onye Igbo bụ onye Igbo. Anyị nche nwa mmekọ. Ihe jikọrọ anyị ncha bụ this business in Nigeria. Sisi ya bụ ihe jikọrọ anyị na ama. N'Igbo kwụ n'ụkwụ fa, Hausa kwụ n'ụkwụ fa, Yoruba kwụ n'ụkwụ fa. And before I bụrụ Nigeria, ndị ọbụla kwụrụ onwe fa na-emere onwe fa their own thing. Igbo na-eje ịjọ na-abịa Igbo na-eje oru na-eje Igbo. Fa ghọtara onwe fa na-emere onwe fa ife. Onye ọbụla ma ndị be fa nekwa ndị be anyị onye ọbụla maka esi wee nọrọ ya malụ boundaries maka onwe ebe esi wee mark ya boundary then na ịkpaba anyị bụ ebe a ka ọ jedebere na boundary anyị bụ ebe a ka anyị na ndị a nwere boundary. Each people ma ndị fancha bụ ofu. Na otu esi wee bili ịbatakwa ebe ahụ ebi ifu na ndị a bi n'ime community a nwere ndị si ebe dị na wee bịa join this community. Ịpụtata ị na-asị because no join community na nwanne m. Ọ bụrụ nwanne m ewepụ problem ọ kaala ịnọ with me. Ọ kwesịrị ịkwụ n'ụkwụ ya. Etu a nọ na Igbo kwesịrị ịkwụrụ n'ụkwụ ha. Igbo kwụrụ n'ụkwụ ha mara na ihe Igbo ka ị na-eme. Ị na-edoro ije gwaba mmadụ na-emeti ya my brother. A na-aka ụdịla anyị ka akọ. A na-egosi nwanne egosi oyi ka a na-egosi.
nwanne gị fụ gị ife ga-amagnet gị ga-amagnet gị ma nọ nwanne gị. Ọ bụrụ na enwe dat magnet ọ bụrụ nwanne gị. Oge ya suspect ba ma onye ọ bụ nwanne gị oge ọ na-eme ka gị nwa. Ị na-asị na na-afụkwa similarities n'ime mmadụ na-aba. Ọ bụ etu anyị nọ n'ala Igbo, mmadụ a na-akọrọ m nọ n'ala Biafra na-eme donu ka anyị seki ọnụ ala Igbo esisi mụ ihe ọkụ ebute echi si na ịgwa m na-ebu onye Igbo, mụ na ga-ebu onye Igbo, ọ ga-eburu onye Igbo. You are not. Iburu onye Igbo. Igbo enweghị eziokwu, ibe bụ onye Israel. You are from Israel. Mana ka ihe na-akọdo onwe onye na-amara befa. Onye ọbụla ma befa. Ndị Israel bi n'ala Igbo ma they are trying to rob us if Bible. Ha ma na ha abụghị ndị Igbo. They are not Igbo. Ha bụ nwanne ndị Igbo. Ụfọdụ bụ friend. Ịrapụ ndị a na-ekwu ife akịta sị gị na ị gara be Igbo. Ewee sịkwa gị na ị gara jikwa wee bụrụkwa ebe nwa, nke a bụrụkwa ebe nwa, nke a bụrụkwa ebe nwa. O nwere ndị nọ na South East Igbo taa ewepụ na na-eme steeti ha na ndị Igbo abụghị ofu. Ịma ndị nna-ekwu ka a na-abịa ekwe ya afa. O nwere ndị nọ na South East ya ewepụ na akpọrọ South East wepụ na-enwe steeti. Ndị a mana ha na ndị Igbo abụghị ifene maka na o nweghị ihe ọ ga-asụ gị nwa ga-anụ. Onwe ihe ọ na-asụkata sụcha ka enu ya ọ na-ekwu n'imesizi na-anụchata nwa obere iwee tọọ ọnụ bịa na nwanne gị. Ọ bụrụ nwanne gị anyị ma nke bụ eziokwu, o nwere gị na ya bụ nwanne ka anyị ghọta ihe bụ na mụ na onye abụọ onye abụ ikwu m nke a bụ ibe m, ọ bụrụ ofu. Etu o si dị n'ala Igbo na etu esi wee triti gị na be friend gị n'ala Igbo dị iche na etu esi gị etriti gị oge ọbụla ị gara na be your mother, ikwu nne gị. The treatment ada abụ ofu. Ọ da abụ ofu ka ị wee ghọta how deep ife nna gwa anyị dị. Ife a na-atụrụ anyị bụ ka a suppress afọ Igbo, ka a kụgbuo ya, ka a hapụzi inwe ndị ga-amarụ ndị ha bụ sef, ndị ga-ama omenala fa, malụ their history, malụ everything concerning them. A na-sponsor sponsor ka e finish ife gbasara that race ka nke a aga. O nwere ndị fụ na fa is very little kama fa ga-aga into extinct ka onye ọbụla adakasịa. Emesịrị mgbe a na-emepe boda, ndị ugwu a na-anụrụ ụmụ nwaanyị anyị. Oge ndị ugwu bịa anụbazi ụmụ nwaanyị anyị ka nnọma na nke anyị agwụrụ. Ndị ugwu na-abịa nụrụ nwaanyị anyị, anyị ejeje nụta ndị obodo ọzọ. Today anyị na-abrag na anyị na-anụ onye ọcha, anyị na-abrag na ị na-anụ nwaanyị obodo dị ona, ị na-anụ nwaanyị obodo dị ona ka ị na-abrag. Ọ kwesịghị ịbụ ihe bragging. Nke gị bụ nke gị. If you know who you are, nke gị bụ nke gị. N'efe ị na-agbagharị ebe a ka amụghị find pleasure, find their solace. Ụsọ ọhụ ka ịdị ụsọ ọhụ ya ka iji wee hapụ anime nna gị si ebe a lafee jee kuro ofu akati kuro nata. Ndị kụkasịgoro onwe ha dị ya kobati ebe a na-akụrụ gị aka. Ichi ime ihe ime nke gị ọ ka Igbo si eme, original Igbo. Ịbụ na o nwere oge a na-eme ya na-ama aka n'ala Igbo ka amalụ ụmụ Igbo n'obodo anyị ya isi. O nwere mgbe ebe na bife ichi ọzọ n'ala Igbo, nne gị ga-abụ onye obodo, nna gị ga-abụ onye obodo, nne nne gị ga-abụ onye obodo, nna nne gị ga-abụ onye obodo. Nya ikwu gị otu a jee ruo 4th 5th generation ha bụsị ndị obodo a. Edebere datin nke wee were ya na-eritain their culture.
ka a na-retain their own things. Anụ ihe eji ama obodo na-anụkọlite onwe ha na-emekọlite ihe ya ka o ji bụrụ obodo. Ije ha na-enwe ahịa hapụ ndị dibịa nya doctors ha na-akọntrol ife niile ga-adịkwa na dị obodo ya ka o ji bụrụ obodo. Ịchọ ịnụ nwaanyị nụlụ ya ebe a ka ha si wee mịa na ha mesị wee ha bido bịa fọm bịa that otu ahụ unu si gbaa n'ibe ọ bụrụ na unu si ebe unu si bịa na efe ndị bụ 30 people ma ọ dị na efe ndị bụ 15 people. Ngwa 15 ọnụ dị unu ga-anụzi nwaanyị na ndị otu ya. Ngwa unu ga-anọ unu ga-anọ anyị weezi afa dị na kọvazie nya onye akpatara na ije n'obodo dị iche iche asị na ife a bụ nne na-asa akafa dị. Ka m were Ọkịja for example, asị Ọkịja ohu ebem na iri. Ọkịja dị 30 villages, Ihiala dị 10 villages. Ha nọrọ under the name Ihiala, mana ịbatazia n'ime those places like Akwa, Ụbahekwem, ụzọ Akwa, Ụbahekwem, and so on and so forth. Ịbatazia na ndị Akwa ịfụkwa na ife abụkwa different people. Enwere ndị ga-eje fụ na ndị a bụ obodo dị na ka ha si wee nọrọ ebe a na family ha apụsigo nọọsụ ha bụ ndị ya. So ka ifu etu esi wee structure obodo anyị mgbe ahụ kama unu ga-ebebe akwa na amaji na amaji ọ na-adọrọ ndị umbrella wee na-eme ihe unu na-eme ka unu nwee ike nwee ife ọbụla unu chọrọ like afịa. Unu nwekwuo mmiri obodo ọ bụrụ na mmiri dị na saịdị unu enwekọ ya ọ na-create one part e ga-eji na ya so that everybody ga na-communicate mara onye bụ onye. E need external people. Ya kpatara na ito n'obodo mgbe ọsị ọbụla unu ga-afụ na mmiri unu ndị si esi bata unu na-ama anụ na-erezi alarm. Back in those days onwe oge a na-eme kidnapping. Enwere ike ebe unu nọ na mmiri na unu bụ iku mmiri na-egwuzi mmiri anyị nakọta ụmụ okorobịa nwere ike ruo efe dịka 50 buru ụgbọ pụta hold onye ọbụla down kpọkọsị ụmụ agbọghọbịa niile afụrụ ebe a buru ya tinye n'ụgbọ wa kafa wee nwee ike build their own community side ha si wee bịa. Ụmụ nwaanyị a bụ bịa you will never return again. Eru edebe ha ebe a ha na-amụ nwa nọrọ dị a they no dey go anywhere because ihe abụ the purpose eji wee weta ụmụ nwaanyị ka ha increase in their number to avoid ndị ọzọ imekwa ha attack. Ife a na-agwa ya bụ n'ọkpụ tọrọ ọkpụ oge mmadụ ka na-ebi n'ime ọfịa. Oge a ka na-ebi n'ime ọfịa mmiri obodo the path to that stream if ọ ga-adị very narrow ka ọ ga-abụ onwe ka o si dị nwee ike zoo n'ime ahịfịa mmanụ kaba anyị dịsị mgbe ahụ. So most of the things ndị Igbo na-eme oge ahụ enwe anwa abaa n'ime ọfịa anwa wee gbuo nwanne gị zochie na onwe ya ga-ama ogo onwe ife ga-eme n'ụwa ka ịsọsidi ịma na scot free. Nwa na onwe perfect crime n'ala Igbo. The art is quite that thing. The thing got born it in one way or the other. If not for anything, your conscience get megide a suspect baziagi. You have no choice than to confess. Na kwe fime. Nya bụ na atụ ọna gị. Ọ kwanu something nwere ike lead to no ngị mere ife dị na. If not the bago glaring were aka gị kwuo. Ma ọ kwanu ya free somebody not knowing like back in the days a na-enwe ndị nta na-agaligo n'elu isi n'ọlụ wee na-ede anụ. So na-abịa ndị nta afụsigo unu from enu ebe fanọ ma ndị na-egbu akwụ ma ndị na-ete mmanya fana anọkali n'elu isi back in the days. So enwere ike na-eche na mmadụ anọ ya ka art ya 1 or 2 ịmanụ onwe nọ n'elu na-awa ọchị gị imekọlụcha nnaba onwe nke ị ga na-emefe tie mkpu ịgbafue esevu onye ahụ ọ bụzie na ndị na-emego owefu ọ ga-agba nkịtị rekọdụ everything na brain ya na memory ya ka ya bụ jụọ ife ọ bụla ejujuru ya okwu ya kịta ya ka ọ ga-ekwu at any time. Ị na-alụzie kọva onye nwa apụta bịa gbapuo gị afọ si ji ebe dị na nene ọtanye gị n'anya ikwete. That is Igbo culture. But ndị na-enwero this culture ndị artistry shit a na-ele ha ọkụ legbusie the ancestors ha pụta kama a ga-anọrọ nwayọ ife a na-achọ ọbụ ka a dala obodo a ka a ghasasị anya. Onwere onye ọbụla kpọrọ onwe ya onye Igbo ga-anọ ebe a na-emebi ife nwanne ya ka ọ gbachite nkịtị. Today
a ga-agba afịa nwanne gị ọkụ somebody a na-asị yes n'ofitiri ya fada anụ ife kwasịfa nọrọ n'ụlọ mbọsị Mọnde onye na-ekwu okwu abụrụ onye nọ na another man's country jire ka ọ dịrị ya na mma ọ makwa na ego ọbụla ọ na-alụpụta na ọ na-etinye ya na bankị na Naịjirịa ebe na-ekwu ụdị okwu ego dị na bankị ebe a ndị bankị ewere ego na-emere biznes ya mgbe eji abata ego ha dị worthless atụtụ ego ha ka ha ji wee ego ha na mee real estate ịbatazie kịta na ha elesikwa gị elesi n'ime ego gị proceeds gị then nwanne gị asị ka ya were nke ya na-achị ya na-eme biznes aboki ibu ngwa ahịa ahụ gbagide ụzọ tasị afọ niile na-arịbata n'obodo unu elipaipai Monday morning na-aghọrọ ya n'elu suo everything ọgụ nwanne gị a nọrọ n'ebe ọ nọ na-asị yes nọ ife fitiri ife ikwutere n'ọnụ nwere ike ọ na-agara gị in this way today echi ife ikwutere n'ọnụ nwere ike backfire gị anyị amada ebe dị tin si apụta na-asị onye ma nke o mere onye ma nke o kwuru ụfọdụ na-asị gịnị ka ị na-akọ most of the things na-eme bụ according to ihe anyị kwuru ma ọkwara actions anyị erila onye Igbo nwere ife ọ ga-afụ omekwu ojiji ife ọbụla megidelu ebe onye Igbo nọ ewefu ọbara ọ ga-ekwu a nwezi ka esi ekwu ya asị na omepụrụ ya mmee ọbara bụ mmee na omepụrụ ya mmee n'ọnya that's the only thing onye Igbo ga-afụ wee mee ifene Igbo man ọbara ga-agbụ ya n'ahụ before ọba akwa mana ndị kịta nwebiri ya nwoke amapụta n'iru akwụkwọ na-akọgheri nwoke dina n'elu nwaanyị nọ n'elu ọhụụ n'abalị ọ na-ekpoghebe ọnụ na-akọgheri onye Igbo nwere ọ ga-eswet ya blood before ọbebe akwa onye Igbo adịghị eji ọ bụ na eje ebe eme anụ nwụ mgbe Igbo fọ onye akpọ dike dibịa ụlọ bọsị dibịa ụlọ ga-etipịa like this you need ka agwa gị dị ife ma ife need bụ ịna-anya n'anyanwụ anyị bụ ụmụ si n'ọwụwa anyanwụ ịna-anya n'anyanwụ ị ga-afụ ife a na-akpọ egwurugwu ọ ga-agba anyanwụ around the dark onye ọbụla na-eri anya ife a ga-ekwu he onye nala ama na ofu odogwu anana so the sign na-adị everywhere anyị bụ children of science and wonders wonder na-eme na side anyị ha bụ nne ndị ụka na-ekwugheri nnacha ọchị ị ga-ama na odogwu anana anụ ụbọchị a na-akwụ ya a na-edebere ya ebini na-arụ ya na-agwa ọ bụrụ efi ọ bụrụ ewu ebinigodo a ga-amanye ebini ahụ ọgbụ turn oil upside down ebini ahụ anọrụ dị a ebini ahụ ga-anọgide ya kpochitọba ọna na ịgba ebini adị agha kasị na ebini na-eli n'ude atụrụ na-eme ọbụla na-eme ebini ya nwa taịm ahụ ebini na-eli n'ude ime kama nwoke na-asụ ude nwoke ada ebe akwa onye Igbo today anyị na-ebe awo nwa obere ihe nwoke agha kwefu ahụ kili ahụ todes onye Igbo nọkọta n'ogbo nwanne ya asị obi ga-emerịrị gị enwere ihe onye a ji bụ nwanne gị ya ka eji ma ndị Igbo na ya ejiro nke egwu onye agha na nwanne ya afụrụ nwa ha n'anya mana ọbara ngwa nọ n'ala Igbo ọfa bụ ndị nwe mmụọ ekwena ndị bụ na ị na-akọ n'elu fa na-akọ n'ala ndị abụrụ ndị Igbo ya neighbors ụfọdụ bụ friends ka m na-agwago nwoke ọbụla ndị ụmụ okorobịa ibe na-achụ ego echi isochu ego etu ya si achụ ya etu isi achụ nke gị ndị mmadụ alaikiri ya ị na-ewosa ndị mmadụ iwe na ha alaikiri ka isi eme ana ịma na ihe na-eme dịgodo off
Awatoghị o. Ka m gụọ comment biko. Jesus Christ took 100% of the punishment for your sins on the cross, so there is no punishment left. Trust in that to go to heaven when you die. It's a free, undeserved gift. Okay. Okay. Ya bụ na o nwere onye bịa agba ya punishment because of my sins na anọ ya ahụ, ebe ọ bụ na ọ nwụrụ si na ihe mmadụ jikwa na ya acha m ọkụ si na mbụ onye mmehie nke a kwụziri ụgwọ ya. nwoke ma ọjọọ bịa ebe a wụfuo ọbara na afra ewere a na-emekwa nna wụfuru ọbara Jizọs ya kpawa nke a dịka onye agụụ gburu ọ bụrụ ọjọọ ya na ụra ndị ụka a na-ekwe agụ onwe eziokwu. Ị na-elele Jizọs ahụ n'elu obe ahụ onye ọ dịka onye ọbụla dị na anaghị na ọba wụfuru ọbara ya n'elu obe ọbara ya ha wụfuru nwa aja ya ọbara ya ha wụfuru ebe ọ bụ na-eji ya wee kwụ ụgwọ mmehie ka ezi mmehie nke nka na-emekwa ihe a ọ nụkọkọta akụkọ mmehie ọ na-emezi anyị mgbe ụfọdụ ikwukwuzi okwu na-atụ anyị egwu. Enwere freedom of speech hapụ na ya aka. So o webụ na ọrụ mmadụ chuzu ka ọ na-alụ abụrụ ọrụ nwere adreesị, ọ bụrụ efe inwe complimentary card. Mmadụ a nọrọ ebe ọ nọ na-asị gị ngọchi na ihe dị na-adịzi gịnị bụ ihe na-adịrịzi na mmadụ si ka ọ bịa nwụọ ọrụ gị onye si gị bịa nwụọ ị decide ya na-ebe nwụ ike a ma ọ daa ọnwụ bi nwụọ because you decide ya. Ọnwụ Jizọs onwe miracle mfo dị n'ime ya mụnwa afọ ya asị ihe Jehova ga-eji wee na-eko na-ege ntị ka m si ekwu my own ife njisi na m afọ ya asị ihe Jehova ga-eji wee na-eko na Jizọs nwụrụ ya ewelitekwa ya. Ọ bụ na iklem na ọ ga-ekere mmadụ mee mmadụ na-enye ndụ na-enye ọnwụ iwe sị na nwa gị bịa na-aya egbu ya na after 3 days obinie ebe ị mara after 3 days obinie i program gị ka ezi ya bụ ka ya na-etoziri gị n'ime ọ bụrụ na abụghọ gị ji power of ndụ amadị na-ereso ka ị nata ndụ mana ebe ọ bụ na iji pawa ndụ jide pawa ọnwụ ka ezibe miracle dị n'ime ya onwe onye ga-ejidekwa dị pawa ama na-eme which na enyekwa m pawa ahụ mma emekwa ya sị nwa m ya jee ngwaje nwụọ 2 days the 3rd day na mma kpọlite nna anyị dupụsiri anyị eje ọrụ oyibo jee gbaa bọị 7 years 6 years anyị bata be nna one day o nwere ọnwụ ka ya ọmụmụ ọbụ ịsa abụọ 5 years ebunatara ya ozu ọmụmụ after 6 years dị asị na moto pịagburu onye ji n'anya wee fụghị again. So na onye nke a zipụrụ nwa ya jee na ya egbu ya 2 days 3 days ya kpọnye ya n'ọnwụ izi kwuo ntụ onye si nwa ya jee gbaa bọị. So ndị nna anyị ha nwụkwuru anyị enwere ndị jere gbabọ ya nna ha nwụ ebe nna ya na-agbakwụgharị n'ime ọdọ nkwụ ikekwe ọ rigoro enu akwụ ụdọ kọtụ osi ebe ahụ nwụọ ihe ọ na-eme bụ ka ọma ma achịkọta nwa ego mgbe eji gbacha bọị ka ọ wee nke a join ya ka iwee bụrụ mmadụ. Nna gị atọ ebe ọ na-achụ ego ka ị survive ọnwụọ esi na onwere onye ọzọ nwụrụ gị ọnwụ onye ka nna gị nwụziri so mmadụ onye na-anwụrụ gị. So nwanne m onwe ebe ọbụla bụ heaven na-abụrụ nke anyị nọ n'ụwa ka ntrọsụọ ife a na mmeje heaven mgbe m nwụọrụ heaven m ga-eje mgbe m nwụọrụ ya heaven nke a nwere ihe dịdị ya ụgbọala a great thing ije heaven onye eji eme ọ bụrụ ebe bara uru anyị na-eprichi o nwere ebe bara uru a na-eprichi ọ bụ na heaven a bara uru heaven a the worst place ị ga-anọ ife nji wee gwa gị na heaven bụ the worst place ị ga-anọ bụ na hell ahụ nna afọ
since nna afụ hel ahụ a na-egosi o nwebe ezigbo ya m fụrụ n'ime ya ihe nna afụdebe bụ ọkụ na-enwu ebe a ịghọtago sisọ ọkụ na-enwu ebe a mana heaven nna afụ ụdị sọdụ ndị amamọ ndị ISIS juru na heaven alakata line ndị nwa ọbasịrị ya bụ angels bụ sisọd iwe na-ajụ heaven ọ dị peaceful ndị ewe buru sọd kwụrụ ebe a ụtụtụ ehihie ayazi egbe ha mma chukwu ekwekwara mmeje heaven nke na-achọ abịa don't want to go there na heaven na-aya dịka Israel anyị na-afụta onwe oge obi na-eri ya ala echi Ọsiria nwanne echi Iran nke ọzọ bụ Palestine ndị nke a obi eru anya na ọ ga heaven na-adị I don't want to go onye a na-eprichi ya asị ka enye ha Transcorp Abuja nye Sheraton Lagos hotel na-aba ka enye ya ma ya dị na nso heaven na ọnwụọ na ọya eje heaven onye a ga-agba ọtọ buru megafon na-ekwu na-eti I don't want to go to heaven eze na-aghọrị ndị ọ na-achị ọ dị mara ụlọ nke nwa na-ege ihe na-ekwu agakwu eziokwu asị ka enye gị Transcorp Abuja gị were ozi anọ nga iwu ya mana ihe niile hụ na nga kwuo na eche ije heaven wee nwụọ ọ gaghị enwe nka you know why nke anyị nọ na anyị dịgodo sure onwezi ihe onye fụrụ 99 ọ na 100 ga-amapụ ume anyị dịgodo sure na nke a na-ekwa ka na ise eti ọrụ gị ọfụma n'ihi na mma na onye nọ mma bụ eze n'obodo a n'ụwa anyị nọ onye ukwu ya nwa onye nta ya nwa ọ ka mma na m nwụrụ na big way ọ ka mma na m nwụrụ na big way anyị gbara ọda ebido anyị maka nri ụwa anyị ruo saịdị na-enwe ihe m ga-afụ bikos akụọ na m akụgo m akụ ọ na-eri eri adịgo committed alright ka anyị wee another comment okay fine nwe iwu eke okay okay see why are they circulating your picture on Radio Biafra ha na-circulate ịma otu a ka ịma ndị ha bụ ịkwesị ịma na ọka ha si eme ewuregwu mere topic were mee headline onwekwa nke chọrọ reason datin ị na-ajụ ya dị ya aha ncha niile bụ pure hypocrites one by one ya na ọ bụ a na-ebu propaganda ya keberu pikchọ m dị n'ịntanetị kemgbe ụwa ka ị na-ebidoro ike na-eke akụkọ na-enwere isi n'ọdụ gịnị ka ụmụ ya akọ ndị a na onowu hetiri IPOB ka onowu mere gị nwa na-anọ di a fụrụ ya n'anya ka ihe na-akọntribute ihe kwuru ị na-akọntribute ife side ị nọ n'ebe bụ violent side ka ị na-chere ka enye kọmand si je gbuo o nwere ihe ọzọ common debate ị ya apụtanwu debate mana ụkwụ ya dị swift ka ijeje buo propaganda n'owe Igbo ọ sịgoro n'owe Igbo asị ya ọ stupidity na-enye most of you nsogbu amaghị ihe ọ bụrụ na ịma ihe ị ga-ama n'ụwa taa na everything ọbụla na-eme n'ụwa na-adọ n'ana argue the thing wee wepụta the best. We can't settle for less. We are going for the best. Obodo akpọrọ ana Igbo bụ obodo a na-respect so much. Ekwesịrị ife ọbụla na-eme n'ana Igbo ị na-enye anyị oye ife o make sense. Ị ga-eji because of problem gị na mkpụrụ mmadụ one ma one were ya na-disturb the entire communities nọ n'ana Igbo. Kedu ife a na-akọ?
mana m nwoke ife dịka content yo ichi fear no content fear no content ichi fears content mana ife na-agwa gị ibe etu ọ dị ọ bụrụ na a ga-emepe anya gị ma ọ ka m gwa gị like asị gị na ọ bụrụ na a ga-emepe anya gị achọ ka m mepee gị anya ka ịfụ something right now ọ bụrụ na ị ga-ejiwu anya gị mask ya enu niile like ụlọ niile dị n'ala Igbo were eke n'anya gị in your mind picture na onwe nke nwee roof ikposisi roof niile a neke n'anya ka efu na ọ ga-adị ka graveyard ana m akọwala ụba gị n'isi n'enu na-ene anya to our villages na imagine etu ọ ga-adị ka efu etu be anyị ga-adị ma ọ bụrụ na mistakenly na-agbara kpoto mkpomkpomkpomkpomkpomkpom nna be anyị azin na ebidoro ife dịka ọgụ ọzọkwa between gọọmenti na ndị be anyị ụfọdụ gbagodoro ọsọ si bakasibiri ha anataba ruo taa ụfọdụ gbara ọsọ due to crime ha commitchara na be anyị gbafuo since 20 years na afụbe ụfọdụ ewee nụba ọgụ anụcha dị ka onye ọka ya nata again etu a ka ihe esi nọkata ị na-anụzi na nwere ebe nwa ndị Igbo nwere kọmuniti ebe nwa etu e nwere na Bioko na Guinea that republic I think Guinea Bissau ya nwere Igbo tribe dị ya etu a ka ị ga-esi na-anụkwa na-enwekwara Igbo tribe somewhere else. I believe na Igbo nwelu capacity imelu onwe fa ifefa as usual without involving anybody. Ndị mekwa na-eji tubu ọkwa leja iron smelting ka a na-ekwu ndị Igbo nwelu smith since some time. Government has stopped up ya ọ bụ normal business ha na-emere onwe ha na-akarị out na the entire Nigeria na Enugu na Ọka. Men na-adị busy na-eme ya ndị bịazi isi aba na some places bịa mụcha ọlụ mepesizie that side na ọkwa na-akọ nka craft ifele ebe a na-eje ihe sustain ndị nna ifa mgbe a agriculture whereby that a man nwere ike ịnụnwu nwaanyị ise agụrụ anybody for one day. Today nwere onye na-anụnwuzi one self agụụ na-agụ ndị na-anụ one. An economy Nigeria nwebe oge ọ dị mma n'ụwa ihe isi ike dị kemgbe ụwa onweghị oge a sịrị n'obodo nke a na-eje n'ife niile erusara ịrụghị ọrụ ịnọrọ Nigeria ya na-arụ and from the echelon enwe corruption. So nwebe oge ọ dị mma. My message abụrụ etu anyị si wee nọlụ achọghị m ide weta rhetorics ewee na-emegbukwe ndị Igbo ewee na-eme ha nka na-eme ha nka na-eme ha nka ife anwa doesn't matter anything at this stage. Onye chọrọ ka ya felu kwuo more and more na-eje nọrọ na wine over unfinished business. Something ịma na ịkarị ka ntiliele ya ọfụma iwere afịa nye mmadụ anyị ma na onye enyere afịa ọ na-elepụkwa afịa ahụ ọ na-elepụ nke a bụ ife ịdịgodo sure of o wee nalụ gị afịa lee nye gị ego nalụkwa gị nọkọtazie one day ọkọ akụkọ na gịnị na-emekọrị biznes afịa niile i nyere ya so far deal gịnị akụgo inwetagodo profit n'aka ya ana ịma na a na-azụ ọbụ na a na-ewepụ nke ọ bụla ewepụrụ si nye gị ego demand na-adị supply ha na-abụ eme iti onwe ha dị ya onwe ife a na-akpọ stability na ịdịgodo sure na side onye a na ego ọ na-aga apụta side onye a everyday na-afụgodo ego ọ n'iji wee bụrụ na gị na onye abezi nwezi okwu because of a particular business unu mere na-agarọ.
sọm ndị kpọrọ onwe ha ndị Igbo na-eme kama si hapụ that one kama gaghị emebe ọzọ afụghị isi nke a na isi ga-ada, mana onye Igbo ga-apịkọ ebe ọ bụ na mụ na ya na-emebu ife a na-enwetagokwa anya gain, nsogbu adịrọ ka anyị na-emekwa wonde m erikwa ya ụbọchị ị ga-erikwa irie masị na-eme biznes. O spirit of onye Igbo nwere alụsị mana o siri ike onye Igbo atụọ mmadụ ibe ya na alụsị ahụ. ndị ọ na-adịrị izi ka egbuo mmadụ ozugbo bụ ndị ahụ nene onwefe ọfụma na fa abụkwa ezigbo ndị Igbo. Onye Igbo ada na ebe a na-egbu onye Igbo, onye anọdụ ebe a na-emegide mmadụ, ọgba na ebe a na-agba izu, ya kpatara na akpọta gị na alụsị ahụ ife a ga na-ekwu okwu ka a gbaa gị ndụ. Ọ bụ na ị ga-egbu onye a ma ọ na ị ga-afụta ife ga-egbu onye a ma ọ na ị ga-anọ ebe a gbara izu igbu onye a wee dekwute na alụsị a ga-egbu ya. So that thing abụrụgo part and parcel of ndị Igbo since origin. Ha na-emezi ya ịgbabakwa ịkọbakwa iri na-akọcha ọsị ikwucha na mma agwa ya ihe ikwu, m ga-agwa ya ojeje kọọ ya ka asịrị dị na be anyị. Yes, onye na-akụ asịrị abụsịrị a bad person. O nwere ife bụ na o mee iwetakwa onye ahụ nso na ị ga-erikwa onye a. O nwere information ị ga-enweta from onye a. I'm telling you. Ka m kọọlụ gị example ife a na-ekwu na o nwere oge ngo moto wee lue na Disemba, onye amị wee buru moto ahụ wee na-anata. Anyị wee gbagide wepụta n'Ondo steeti wee nwee accident. The thing bụ na o nwere briji dịgasị otu ụzọ dị mgbe ahụ a na-alụ aka na construct the bridges mgbe ahụ. So o wee bụ na ilute na the bridge gbaa breki or else ọ tụna gị elu. So onye amị anụnwa agbaghazi breki tinye isi ozugbo, the thing wee suo n'okpuru bottom plate mfe nnọbụ kpum. So ọmagote na the bridge. Anyị na-agba nsị I hope na ife a nwere any damage osi mba, nsị a ife a kụrụ oge na onwere ife osi mba, not knowing na bottom plate kụwara akụwa, the mmanụ na-awụfusi. So oge a mmanụ na-awụfusi, mmanụ na-emetụ na exhaust pipe, ọ na-asụ anwụrụ. Then moto agbagidezie, mmanụ agwụ na engine, o wee kụọ engine short or down, right? Wee si ebe ahụ wee chọọ tow truck wee too onye back to Ladipo je paaki anya dị ya wee were ya hand over to a brother onye be anyị na-edolu m moto anya kwefu ife men na-edolu m ya anya smoke. Nnawo nọ Christmas wepụtawo ndị ọkpọ m na fon wee sị m na injin ahụ kụrụ akụ na onwe ndị na-ekwe ọnụ chọrọ igi elu. Nsi ya ele ya fenda eche ka e ga-esi ewepụ injin jee lee na nye ele ya. Ọ sị m oke ego one ka m ga-ele ya, nsị ya ngwa natafa ego one ji ona natafa 120. Ọ sị m na oke na nsogbu adịa na onwe anything na ọ ga-agwa m. Nsị ya oke. O mesịzịa ife a bụ oge ezu moto m n'Enugu. Ebuzi moto nke a gaa Enugu ezuli ya wee sị oke ka nnachigazia Lagos gaa sọtụọ nke ni na aka na-agba Christmas m nwa rush ya gaba because ọ dịrị difficult ịgagharị ebe ezugoro moto m ji agagharị. So mana nluzi Lagos nnukwuzie n'ezie moto ma froz m injin ya njụzia the guy ọ sị m na olele ya. Nsị ego one ka ilele ya? Ọ sị m na ya lele ya 40,000. ịgwa na-ekwere ife a 80,000 si ga ele na isize na ileziri ya 40,000. Mwechi iwe si angwanyezienu ndị 40,000. Ihe nnewe bụ na achọghị m ichufu ya chufu
ka ọ nọrọ nso ka o nwee ike inye m my money o maka o nwefe ihe ma ọ gbafuo ihe afụzi ego so na wee sị the guy nyekwana m 40 kọlụ si acha ego ka ya eme njin ọ sị nke anyị jere nke eje go njin ebe m chọrọ igo njin ka m chọ igo njin si anyị aga si ya nọ half and top ka m chọ igo ebe ọ bụ na njin ko elesi m oge a 280,000 mana ije na warehouse igo complete engine mgbe ahụ engine Highlander iji gị ife ihe gị was 3 ọ bụ tested ihe go tested 400 ma ọ bụ non tested ife ihe gị ya 350 complete engine wee gaa nyanwa duzi ngaba di ya because amara m ebe a na-ele ya dum gaa na warehouse ebupụta engine ahụ so that very engine anyị ebukwala na engine ahụ ụmụ a na-agba mbọ ka ọ wee dị engine ya jụ so butezie dị engine nya duru nga di ya ngo dị engine elu etinye ya bụ na ọ dị perfect so the next thing meze ya bụzi the guy afọzi m ya the next day no see am apụta the other one kpọgide ya n'ogwe afọzi m ya onye mụ na ya ka na-eme ya so onye mụ na ya na-ekwuzi okwu somewhere wee kọọrọ ya ife mee ọ sị nke n'afa the guy wee sị mba na onye ahapụgo na yesterday ka onye ahapụ Nigeria nsị a so no ife o ji wee lee which means na ọ bụ na onye afụrụ akwụkwọ moto himself na onye ele moto ndebekwa case ya pending na uru ọ badebelụ m that moment ma ababa mba bụ n'odulu wee gaa na warehouse wee rọta ezigbo engine savụ m so now ife nji agwa gị abụ na enwego a similar thing mmelụ efu the essence of debekwa onye a nso ka a na-akpa one day ị ga-ata apụkwa ripukwe something good from that person. That's why na mada condemn mmadụ totally. Ọ bụ na ị nwere ụdị obi okwute ahụ ya bụ ikpochie ya enwere m ụdị obi ahụ maka na abụkwa na mụ na gị bụ nwanne iwe na-ezu ori obodo ga-afụ gị n'Igbo onye ori ma mụnwa ga na-afụ gị n'anya mụ na gị ji bụ nwanne ịdị ime ozi m ga-emelụ gị ọ bụ na ọ ga-etọrọ m ga-agụ respect you. Oh, my senior brother ka ebu ọ ndị na-efugasị onye ori. So outside it is notorious, but inside our house it is popular. Anyị na-aga ịdị na mma. So ife ọma nwere ike pụtakwa n'ime onye ọjọọ. Onye adịbadị nwekwa another good side onye anwe. So ọ bụzie na mgbe m pụtara wee gwa gị about somebody in this way wee bụ na ị na-asọpọt onye a before. Kedu ya bụ na ị na-asọpọt kwa onye a before na because na ịbụ a bad person abụọ na onwe ezigbo ihe ime na ma ya ekwu. Onwe ezigbo ihe ime m ga-ekwu. Coach ka team ya nweta penalty. The striker actually gba the penalty, coach achọrọ ka ọ gbaa ya. The guy na-ewesalụ coach iwe from there azọ the ball small. The guy ebulu ball anwa. Coach protest chana. The guy insist na ya agbarịrị the penalty. This guy wee gbaa the penalty score. After ka o nyere that goal, coach ya enwekwa obi aṅụrị mana ọ bustro out etu o si kwesị bust out because of altercation. Onwezi ike celebrate victory club ya or team ya. Now the same striker ebe few minutes later gbakwa bọọlụ gwa pịagbu ya na net. Ọ bụrụ 2 goals in that match, which na even the most expensive strikers enwe adị enwewu average of 2 goals each match agba na league. So ya nwa pịagbu iri gị now. It is the first to celebrate, but he couldn't celebrate well. Find out where about immaturity. You kwesịrị build confidence. Ọ bụ na that player enwe confidence etu onye a si a frustrate ya ọ kaghara inyenwu that goal. This same thing na agwa gị mere Daniel Amokachi nke Nigeria.
Daniel Amokachi na-agba club a na-akpọ Everton. Coach ya then was, I think, Joe Royo. Wee bụ na Amokachi in a certain match, I think FA Cup semi-final, emelu strike arụ, then the coach achọghịkwa itinye Daniel Amokachi. Daniel Amokachi wee force way ya na eme substitution, ọmaba na pitch. Coach na-fume na-aba this that ka a na-eme, Amokachi nye goal, anọkwa n'enyi ya, onyekwa another goal, nyezie goal ahụ na-eme akaụntụ na ya na ọ na-eti transfer na ọchọ ọzọ ịnọ. Amami na ghọta. Now the man enwere confidence n'ime this Amokachi, but Amokachi nwere confidence within himself. Ndị Igbo be anyị enwezi that confidence within themselves, mana anyị kwesịrị inwe confidence. Ideology niile ama abụ ofu, but don't rubbish one's ideology because of nke gị. Ihe anyị na-point out bụ ebe enwere loopholes, ebe ọ na-eme onye ọbụla affect. Iwu ọbụla ị ga-etinye n'ala Igbo, ị ga-emeke sure na ọ na-enye ndị mmadụ nsogbu n'arụ, because iwu a na-eti bụ ndị mmadụ ka a na-etili ya. Itinye iwu a ma ọ bụrụ na efu na ọ na-eme ndị bụ na affect, iwepịa. Ọ ife eji mara onye Igbo. Onye Igbo etinye mkpu n'isi gị ugwu, kwuo enukwu a na ikwechiri ebe ikwechiri, ịbụrụ onye Igbo. Eweta m egbe ka m gbagbuo nwanne m, obi nwanne melụmo, wee gabute mma ka m gbuo nwanne m, obi nwanne melụmo. Onye kụrụ egwu a bụ Perikome. Izu ka mma na nna eji ka ị mara, onye yi ike igbu nwanne ya, mana obi nwanne mere ya. Gị nwere obi nwanne, eduga na asị gị nwaanyị amoosu. Anyị na-ayọkene gị ka ị nwee obi nwanne, nwee obi nwanne. Kedu ife na-eme gị? Sọgị ofu organization, sọgị ofu atara Biafra, sọgị ka ọ dị mkpa. O nwere onye ịka wee bụrụ ya, as if na-abịa n'ala Igbo, family ga-abụrụ ejesi ọgwụ. O jidego ka ọ gị ga na-ediktetiri onye Igbo ọbụla efu. Onye Igbo ị na-amụrụ bifo kwuo okwu na ebe ị nọ na-etretinye. Onye bụgo na community isi pụta. Who knows you? Gịnị ka ime nwuru di a? Ndị menwuru ife adịghị akọ nkọgheri na-akọgheri. Ha dị eburu their frustration na-ebupụ ya on a fellow human being. Ọ bụrụ na if you need frustrated, ị ga deal with your frustration. Ọ bụrụ na ị na-enwe anger issues, ije anger management course ka ị nwee ike improve your life. Ọ na-adị disgusting na elu taa ife onye Igbo ebe ọ na-edish out to threat. Nye ka ị na-threaten onye iji ndụ ya. Ọ bụrụ na ịbụ need man enough, ị front onye gị na ekwuo ya one on one. Ọ bụ ihe a na-eburu asị na weapon. Argue case. Okay, na-esi m n'organization ndị ona. Na ihe anyị na-drive since ị chọrọ ịma na ihe anyị na-drive, this is ife anyị kwu na ya. Ife ọbụla na-abụrụ ife dị ona na ọ bụrụ anyị, a na-ajụzi gị ajụjụ, i defend ya. You can't just exist as organization mana ihe nọbụ ịda akọsụ nọ commotion. Onye kwuo okwu mgbe niile anọ na-akọ na ndị People's Club bụ ndị ọgwụ ego. Egwu a na-ekwo People's Club of Nigeria, People's Club, odogwu odogwu odogwu. Ndị mmadụ anọrọ na-akọ ndị ọgwụ ego, ndị ji si nwunye ha gwọsi ọgwụ ego, ụfọdụ ji ụmụfa gwọ ọgwụ ego ka fa wee gbaa moto. Oge a ife na-ewere mgbe a bụ flatboot Mercedes 1980 model. 80 pụta chụpụ 79, a na-ekwu 82 model apụta, 84 model the same body, 82 model 84 body model the same body. N'ọzi na nke a before Michael, you know. Ha nwa na-agbụ ya mgbe a Mercedes Benz na ha na-afụ hasị ndị ọgwụ ego. Ife niile eji ya wee kwu mgbe a. O nwere onye People's Club bụ ya kpụrụ nna gị? O nwere onye People's Club sendịrị unu threat message fọnụ wee kwu ya? Ha nọ na-emere onwe ihe a na-akọ akụkọ. Onye na-akụkọ kọ i decide ya na-echọ ka ị jụga. Ọ bụ ihe ya emebe threaten. Ebe threaten, ịbụ a coward, ịbụ idiot. You don't need to threaten anybody.
ọ ife ilo na ihe onye a na-ekwu abụ eziokwu ekwu ya na nke bụ eziokwu. Ma ọ bụrụ na ihe emenwe ma na-ebu anụmanụ, ị ga-edifend ihe ị na-eme, igo defenda. A na-enwe debate na skuul, enye opportunity onye ọbụla ịbịa ka aghọtadịrị ife ị na-agụ na skuul a, kedu ife iche concerning na ife a, ikwuo na ife anụnwa from experience gị nọọ ife a ka ọ bụ ị na-edifend datin, ajụọ gị ajụjụ sa. Anyị nọ ndị kedu ife a na-akpụ ya olumba apụta olumba na-eze ha si na olumba na ndị a na-aṅụ ọbara. Fa nna gwa gị n'ala Igbo pịọ ife eme ka nna gwa gị, a sị na ndị olumba na-aṅụ ọbara, ọ na-ekwu everywhere na fa na-aṅụ ọbara na fa na-aṅụ ọbara, mana fa nwe onye fa threaten one day still ụka a nọ ruo taa. Ụmụ onye ha gburu, ụmụ ha threaten na-asị na ha na-aṅụ ọbara. Many things apụtasigo n'ala Igbo anya ekwuo okwu ekwubekwa kwusie nke aha ga okwu ka ị ga-ekwu. Ọkwa anyị na ogboni apụta, ogboni na-ewi ha mee ha na saịnụ ha na-ekwube he n'ọfanwa n'ọzi maka oge azị ka ha nwa take over from People's Club, werekwa nwunye ha na-agwọ ọgwụ ego, were ụmụ ha na-agwọ ọgwụ ego. Mmadụ na-anwụ na befa, mmadụ na-anwụkwa na be ndị na-adọrọ na People's n'ogboni. A na-akọ anakọta sị na ndị lawyers, most ndị lawyers nọ n'ogboni a fama onwe fa iwefu etu esi afụ dị ogboni mgbe anyị jee n'ụlọ ụka echenji elofia n'ụlọ ụka egwu akụba ogboni pawa, ịghọtago. A na-agụrụ ha egwu na ogboni pawa bụ powerless power, a castigate gide ha even with all that. So, with all that, ndị ogboni enwere onye ha tụpụrụ ọnụ, a na-ama ọkụ apụta, gotago ama ọkụ apụta ebube propaganda n'ụlọ ụka kọba ha emegide ịka nke abịa akọbakwa ịka nke akọgide end ya grey message abịa achịrịkwa ọnụ wụọ ndị grey message. Ihe niile a na-ekwu, ihe niile a na-akpọsịrị gị afa bụ ihe mere n'ala Igbo, ma o nweghọ nke tretịrị mmadụ. Wee lụzie na-efe ọmụrụ nke iji achụ Biafra, ọ ya bụrụ na onye kwuo okwu ọ bụrụ enemi, onye kwuo okwu ọ bụrụ enemi. Asị ebe a bụ ọrụ sponsor na sponsor unu ekwu ndị bụ sponsor unu na nwa onye ya ekwu okwu ka ị rọbụ anyị of our identity. It's not possible. Ife ọ bụla imegide n'ala Igbo a wee gbuo mmadụ, ọbara mmadụ atasa n'ala, you can never go scot free. A na-aga agba gị ụgwọ ya. Mgbe ọsọ ya bụrụ nọ na ị na-edifendi onwe gị edifendi, as long as ndụ na-adịrọzi, nwere ife ị ga-eme ka ị wee kopụta onwe gị n'ime ebe ama na ọ bụ ozi a na igburu onye anọ gị nwa ka anyị egbu, so ịnọ na self defense. Mana as long as onye anwụgoro anwụ, o nwekwara ife ị ga-eme, or else ozu bụ ozu. Onye ọbụla bụ onye Igbo ka obi na-ewepụ ndụ mmadụ, ma ọ ga-enwe ike obi na-asọpọtụ ihe megidere wepụ ndụ mmadụ, ịbụrụ ezigbo mmadụ. That agenda no go work n'ala Igbo. N'ala Igbo anya ekwe ka ọ lụọ, maka ọ na-abụ alụ gba arọ ọ bụla omenala. Ka ewezi ya na omenala ndị Igbo bụ mmadụ iri anụ ahụ mmadụ ibia, na mmadụ na-egbu mmadụ n'ala Igbo. Ọ bụghị part of us, mana ọ ihe unu na-agba unu na-emegide go from church, you know fit work. Unu ji chọọchị gbuo obi ndị mmadụ, mebisie many things n'ala Igbo. Tụlee onye Igbo amazi na ya bụ onye Igbo, ka ya stand ya n'ụkwụ ya ka onye Igbo ji tụgharịa ihe ọ na-ebedebe n'akwa year after year bụ ihe gọọmenti na-eme. Onye na-ekwu okwu arụ bụ ọrụ oyibo, ma ya bụ na-ada akwụ ya wee ji ya. Ọrụ bụ ọrụ oyibo, ọgụ ọda akwụkwọ.
na-abụ mgbe ọbụla gị na ya kwuru okwu o buru ya n'isi. Ọ bụ gọọmenti mere na ịgụ akwụkwọ ụmụazị bego na gị. Most people ndị abụsị professors taa, most of them gwa gị ka ha si wee gụgodu common primary school sef, ị ga-ebe akwa n'ọfa nwa na-akwụrụ onwefe ụgwọ akwụkwọ. Oge anwa m na-agwa ị ga-abụ okorobịa wee banye primary 1, ọ bụkwa ife ị ga-adị primary, ị ga-erucha 15 years wee banye primary 1. Akwụkwọ na-agba mma na ede machuọ wee banye ya ka ọ ya bụ ihe ọbụla a na-akọ ị na-aghọta ya ọfụma. So egugide elu ife a na-akpọ ya bụ standard. Ilu ha na primary 6 ya bụ standard. Ị ma na ebe a graduate, ị ga-enwetagodo ọrụ na post office if not for anything. So ma ọ bụrụ na fupu house otu enwe na Nigeria na ị na-agba na-eji side ahụ. So now etu esi wee debechi ihe niile n'ala Igbo, onye Igbo nwere ọrụ mgbe ya, ọ bụghị ihe na-ebe akwa na many people debere ego taa gara through tough beginnings. Nnafe ejiri ego, they managed to pay their school fees, some pay their way out of school. Ha tara ahụfụ as mmadụ wee ruo ebe ọ ruru taa. Ewepụ struggle ya niile a karịgwa, and anybody ọbụla nwere ike ịda struggle ka ya na-akwụ ụgwọ akwụkwọ nke chọrọ ịba uru in life. O nwere confidence knowing yes, I'm still young but I can do this. Ọkwụ ha na the first one ya first semester or second semester, the whole years fọrọ ya n'ihu ọ ya akwụnwụ ya. Ọ mara go ka o si eme ya. Ụfọdụ ga-eje nọrọ depend on their parents, mana onwe onye na-edepend on anybody were aka ya na-eme ya. Ọ ji achebe. If not, nwaanyị na-eghe akara, nwaanyị na-eghe akara nwa ya ga-agụ university. Mana onwe ụfọdụ ụmụ nwaanyị sị gị onye bụ gọọmenti m n'ikwe akụ eji ya akwọta ego eji azụ ụmụ ya na skuul. O were ikwe, ọ bụrụ na o nwere grinder nọ ikwe, were ikwe na grind beans na-ele akara, regide dị akara na-akwụrụ ụmụ ụgwọ akwụkwọ, ha ncha graduate taa. Ọ dị na ụmụ ya graduate si na-efichazi anya mmiri taa, nọsizie pozishọn ọfụma na gọọmenti asị ndị gụrụ akwụkwọ mgbe a ịpụta taa asịzie na ha pụtaba na ha gwa na onye ọbụla na-arụ ọrụ oyibo a na onye ha resign nataba ka anyị sapụsị ọkpa. Mgbe gbagidekwuru gbaa edukeshọn mgba edukeshọn ịma na ọya bụ the key na ụmụnne gị ya eje inene exam ka ama ma ha ya paasị wee nwee ike nweta nwa ezigbo pozishọn. Akwa ahụ ị na-ebe na marginalized opportunity ha nwere iji wee scale through, esi na ha ya apụta de n'iwu itiri na onye pụọ ime ya nke onye na-adanye ada si n'Igbo onye Igbo. Interest ị na-achọ abụrụ interest Igbo. Ebe ị nọ bụkwa n'ala Igbo. Yes, bụkwa n'ala Igbo ka ị nọ. Onye ọbụla jiri obodo ọbụla ị nọ ya na-ekwupụkwala obodo ahụ ka ọ dịrị gị na mma, ka n'obodo a hapụ ịdịrị gị too hot ma ọ jụọ ọlụ dị ma ọ dịrị gị too cold. Na-ekwupụla obodo. Ị nọrọ n'ala Igbo na-ekwupụla ala Igbo. Aja ala Igbo ọ na-ege gị ntị. Ihe ọbụla ị na-ekwu ọ na-anụ ya. Ị na-edisparage ya, ị na-enye ya respect ilu uli ya. Ị na-afụ Igbo na onwe ihe ọ bụ. Ọ ihe ị na-amụ ya aka, ị na-akparị ya akparị, and mkparị adịgo too much. Ị na-akparị ya na onwe ihe ọ bụ. Ya ka eji falafia fai ya sọnwụ ya. Ifuzie nwanne gị onye Igbo ibe gị ichenji eri afọ onye Biafra. Si ọ ga-debegoro datin ka na-abụ m onye Igbo ka mụ na gị kwuo okwu onye ya esi ma ọ bụrụ ofu ya. Ọ ga ọ na-abụrụ gị ofu ya, ya bụ olu gị ofu ya, tomi ọ bụrụ ofu ya. Because na nọ n'ime ihe ala local gọọmenti mgbe ọ bụla efere m na-eme m adreesị asị ihe ala. Mba, kpọọ m ọkị, abụ m ọkị. Mgbe anyị akọkwa akụkọ ihe ala ha ya akọ, mara na mma abịanwu, onye ise ka abịa, onye ule abịa, ihe ala abịa, hazi abịa, ozumogo ịmago, anyị ma na ihe anyị bịara.
bụzi nke a ma you don't identify me onye ọbụla nwere afa eji mara ya ihe bụ ehi ala mụnwa bụ Ọkịja anyị ji amụọ na mba ikpe ọnwụ ohu Egbenniri Ọkịja enyi m wetu oge Egbeleri anyị amarago onwe anyị mara ka anyị si eje wepụrụ m ihe ala anyị mbọsị anyị ga-ekwuba okwu ihe ala bụ ọ bụrụ na ezuo ka ahụ eri udere atọtuo ngịga nke na onye gịnị anọ next bụ onye Igbo onye nke a bụ onye Igbo ije butere m afa m ama ọ bụ ọzọ na onye Urobo ya onye Ichekiri ya onye Ijon ya onye Ijagam na ndị obodo dị si Akwa Ibom Bayelsa ọ ha nọrọ ya na ya etube onwe anyị dị afra ọhụ mụ na onye Igbo ebe nọrọ anya Biafra tude ọgụ Biafra na-anụzi bụ n'ala Igbo ka a na-anụ ya ka ezi isi na other states gị na ha na-eme ihe Biafra ha na at peace na-ejiri onwe ha mkpa ha uwe onye na-ajụgha ha ma ha nọ n'ụlọ ma ha na anụ ụlọ na-face their life. Akwa Ibom nọ n'ime ihe a na-ekwu ihe a mana Akwa Ibom ha gụnyere n'ime Biafra Akwa Ibom ahụ amaghị ihe a na-akọ na onwere ihe a na-akpọ sit at home anya na-eti ụdịrị a na-eme exist ebe a ị na-ajụ ozi na ihe a na-eme Cross River abụghị ebe ịnọkọta ije na Cross River jesiri ala taa sit at home onye ọbụla nọrọ n'ụlọ ihe akọ n'ụdị akụkọ ebe a na-arụ ọrụ oyibo ikunye na-eje na bankị sị na achọrọ ka ịgwa na duto ife anụnwa na every Monday na ịma na-abịa ọrụ na Nigeria achịrị ụmụ IT students akpoju ebe a na ịnabagodi dismiss ihe nwere ike sef ịnọghọ nke ọ nwere ike ọ bụrụ ịnọ contract sef mana ịnọ contract onye Igbo kwesịrị ịma na ya bụ onye Igbo ihe nkonukọ onye ọbụla na-eme nkonukọ a bụ onye ma na ya dịrọ enough. That's why n'ihi eje n'obodo ka nsi gwa gị ya some people a nọrọ n'ime ogbe dị ona mana ya gwa gị na ndị abụkwa ndị ebe a na ha si somewhere nko ka ha just chọ ndị ha ga-ekodo ka ha wee survive ha. They couldn't work alone, they couldn't do it alone. Ha wee bụrụzie subordinate wee banye n'okpuru ndị a ka fa wee for their survival. Asị ụmụnne ha niile nwa ndị n'ebe a na the lots of these few people ha na-aza afa with ndị a akobe wee konyeta ihe kpata mụ na onye Owere ga-eji nọrọ na-eme mụ na ebiri na room na-erikọ na-eme everything ọ makwara ya bụ onye Owere na mụ abụ onye Ọkịja mana ihe jikọrọ anyị bụ Igbo niile ofu asụ ka anyị na-asụ ofu etu anyị si eme ihe anyị na-eme ka ihe odoga ya na gị na onye abụgodo ọsọ gbaba kịta ị gaghị arapịa je kpọta onye na-asụ ihe na-ada anụ osu kịta n'ụlọ n'obodo one ị ga-eme kichi ọ na ịkpọpụtagodoro onye Igbo one first na-akpọpụta onye mba nke a bụgodo ife mụ na gị ma mana onye nke nwere ike hapụ onye Igbo onye Igbo na-abụrụ ezigbote onye Igbo ndị aka Israel a o nwere ike hapụ jee na-akpọgodo eji ọchịgị n'ofe ya na akpa icha bụ nwanne onye agọzi ya na-ekwu onwe ya na-akpọ zọọ nwanne ya enwere zọọ nwanne ya social club zọọ nwanne ya ga-azọgodo nwanne gị onye Igbo akazi obi were mma manye nwanne ya n'afọ n'okwuru okwu jos n'okwuru okwu ịmanye ya mma n'afọ ọnwụọ kee ka isi efe iluzi wee dị n'ala oyi na-afọ onwe gị n'Igbo onye a na Igbo onye esolvego one problem mana poverty ji igbunwuho poverty ka ị pụta nwụọ ka ị chake ịtọ na village na-agaghị eri n'ime ọhịa isi na iwuru future na-ege ihe na support
na mmadụ ga-anwụ like really na ihe dị na freedom na mmadụ ga-anwụ. Many families na-ata afụfụ today ọ ife ndị nna fa mete kama ị na-commit more ị na-achọ freedom. Many families ọkwa ị na-anọ ha a na-akpọ ndị ụka ka eme family liberation. Ịma ihe bụ family liberation? Ka e liberate the family from bondage, ka e liberate ha from some foul spirit, some things family eme, ka exercise ya the spirits, ka ama ma ga-afụ ife, ka ama ma onye ga-emove forward. Ọ ife ndị mbụ committee. Then instead of you of this generation either I make sure na sponsor the program ka na eliminate gasị all those things ka onye ọbụla nwere onwe ya, which ma na-emesi anya ọkwa nke a gaa na onye ọbụla bizie ezigbo ndụ nakwa ụnụ fụ na ya ekpochacha n'ebe a niile. Anyị achọghịzikwa ịnụ ụdị akụkọ again. Ọ bụrụzie new beginning. Ị da sponsor dị ha, ị na-achọ ka ị commit more and more, ka ị na-egbu ọbara na igbuo mmadụ ịtọ. Check how many years poverty ị ga-attract onwe unu, causes ị ga-attract onwe unu, blockades, rising and falling, promise and fail, ụmụ nwaanyị ekposalụ, so many things ị na-eso ya. Many people ga na-afụ fault inwe you don't know. Ajụgide ese jụta ese the family from that side asị ndị mmadụ gbabakwa na-ada ejekwa ebe ahụ eje. Enwere ihe ọzọ ọha nche abụ kama a na-akwụ ụnụ ụgwọ ife unu mete. O nwere picture ịda afụ mmadụ ọ na-edetain oge eme affect na be nna gogodu. Of course I know. Vivian Ebundu Ezechi, I greet you. Ị ga na-agba mbọ ka clear godu nonsenses niile eme. Ọbara niile awụfu n'ala Igbo ọ na-aghọta ihe dị n'ala Igbo. I'm sorry. O nwere picture ị na-ada afụ. Ala Igbo na-esi isi, ọ na-esi ọbara. Maka chika nna agwa gị, ala Igbo na-esi ọbara. The place atọrọ ụtọ. Ọ bụrụ that you could see. Na mgbe ọbụla ị na-esi Asaba na cross ta River Niger na-abanye na South East, ị na-anya ị na-afụ ka the atmosphere si wee dị. Ife isi ga-egrip gị ugwu fear. Check goro region ị na-abata, the first thing ị na-akpọli iru bụ ndị touts, ndị bu aka odo, ndị bu osisi kwechiri na main road. Kedu impression, kedu picture ị na-afụ na ị na-abata n'Igbo? From there, you might be figuring making up Iweka. From up Iweka, you might by your next fate by the time you're Abapu Obosi na Banyoba. You don't know what will happen to you. Fear, a grip would. Every little thing, your mind a jump. Obos in the Obrondia. Ịgba n'alụ kidnappers, ịgba n'alụ ndị assassinators, ndị na-egbu mmadụ. O nwere ndị a na-erenji ha ji egbuo mmadụ, erenjite mmadụ eje gbuo onye aya ka ejisi gị na onye nọ abroad since so many years na ọ batara ozugbo egbuo na baik ife ndị ya niile na-eme. So ịma nke ị ga-agbanawu ị nata be nna gị, ụmụnna dị nọ chebiri gị echebiri, ndị ga-agbanyelụ gị na mmanya, ndị ga-edebere gị enye ule. So many things will follow. So ịbata n'Igbo ihe a ka ị ga na-afụ, a stinking place, no joy. Many people na BP fa the high. Moto sochie gị ọnụ ugbo na-abụ ume amapụghị iche ma ndị nwa dị fa. So ka ụdị region ị na-afụ, somebody aka na-efuelu the thing, somebody anọlụ somewhere ebe ofe na ya nọ at comfort na-efuelu ya ka ụmụnne ya nọrọ na constant fear. It's nothing to onye a. Ihe ọ na-asọpọt debe ebe onye na-ekwu in favor of ka a na-agbalị si dị obodo agbalị. Mana ekwuru to condemn it, ka preserve all this land for the future of these upcoming ones.
Now sensible people now invest in their young ones so that then they ga fly the flag high. Because again, about you, if na some rich men na Igbo, they couldn't train like four or five people more over there. They got be better. A man on your bog, I signal Yakuba, on Yakuba, 5 aga akwụba mmadụ 20 aga akwụba isi na agbasa. Ọ ka esi eme mana ya afụ ịbata egwu a na-atụ obodo anyị ya ka ị na-asọpọt ya ka ị na mụnwa asị gị na ihe a n'ụzọ agara ya ị na-abara m mba ihe niile a na-akọ na gị nwa na-aba mba chekigodu ka ewuga m investment ị nwere n'ala Igbo. Kedu investment gị n'ala Igbo ka ọ ide abasa mba onwe onye mere ibie we were born this way oga amụrụ mụ na gị a na-akọ akụkọ Biafra. It's been story upon story. Iji akọbara akọcha epentie nke ife ajụna o nwekwa ihe ma about the man ịma condition anọ den ịma ihe mee nyanwa ka ị ga-akpụ n'ọnụ mana nke na-eme presently even in your constituency weba time tie on somebody in a house of assembly mapụta because o mezi ọbụrụ business ya ịmapụta na slot anọ gị ya eje ka ije na house of rep ka ije house of rep ịpụtakwasị deputy speaker na house of assembly wee bịa ka ije zọọ rep ijebe ịzọ rep a onye nọbụ na house of rep step ọlụ kama ọ ga-eje second term asị na onwe ka esi wee kee ife a ndị a this time ndị a this time okay onye aba awụọ one term alone gị nwa abanye on the process a senator nwụọ ekwubezi okwu okay onye nke ni step olu gị ka ị banye na house of rep a na-ekwuzi ka ya jee senate ndị nwa anụkwa mabakwara na house of rep ịmapụtakwa na ịchọziri ije senate ihe na-eme you webe time to condemn some of those acts put all the record straight. You never condemn them. Never anya godi. Ọ bụ na ịchọ ka ezigbo ihe mee bido na within yourself. Liberate bo onwe gị from within you. Ọ bụ na if you need liberated mana ụmụnne gị niile na-alahụ ụla. You are not onwebekwa liberation ọbụla dị. Ndị na-eme family liberation ha na-anụ liberation ha ma ihe okwu I mean. Some of them nọ in total bondage wee na-eme ihe liberation. Ndị abịa kpesịala ụlọ ekpere fanaba mana ụlọ commit to go one or two individually self. Nke anya ụlọ debe bụ nke ndị nna unu mere. What about nke unu nwa commit say? Some today no ebe plan ihe ga-eme mmadụ ibe ha gbachite nkịtị ya eme ha bụ the guilt nọlụ. That guilt alone is enough plung a whole family into chaos because isi mmadụ dara the importance of life. And I agwa gị na support even dollar. What is your problem? Obodo niile pụta ihe niile adịrị ha easy. Onwe ha ada for reasonable people na that country. Family ọbụla na ana Igbo nna ha ji ezigbo ego nene ụmụ ha da-aba uru. Very few bụ ndị escape ya. A na-asị nna onye rụrụ na nwoke ahụ na-ekwu okwu ya ụmụ ya nọsịzikwa iyo otu anyị si n'afọ mpafe ya n'afọ ụmụ ya ụmụazị pụta ego ya na-eri ego afilo na ọ na-adịgide erigide ego etipịa onwe nke ma ka esi achụta ego. Some of those people nafa ji ego their girls nụchalụ di achụnatasịa ha because ha je dị afe nwere manners fa mara esi nri fa mara azụ ụlọ fa mara asa akwa isi aza compound ọ bụrụ problem afụ na ike adịghị onye a ọmakwụna esi nri achụna ya a na-ala sọtụ achụ ọnya nwaanyị nọrọzie ụmụ ya na-atọ nụrụ di nọsi na bie taa kedu ka obi ga-adị ya? What goes around comes around. So
so ọ bụrụ na anyị bụ ndị Igbo pụtara ihe niile adịrị anyị ọ ga-adọ think na anyị ga na-erizin ọfụma today. Necessity bụ the mother of gịnị invention. Igbo the great, or greatness e build at the back of hunger. Hunger to survive, hunger to conquer, hunger to succeed. Ha nwere that drive. Hunger debere ha na that thing. Asị ka abụọ onye ụbụ mgbe aka ị ga-anọ device ya ma mmadụ one ka gị ogologo. Ifu na ndị ka ogologo ohiri nne ịgbago dat na ị nidiri ka ị setụlụ n'okpuru ka ọ ya bụ ọ dapụ n'aka nke nwa na collect. Ifu na mgbe eje bụchi ya na nke nwa dị short self na-ebụta nwekwere ihe ọ because n'iji n'oge calculate ye set ya your target na-atụ na ihe na ndị agha na-achọ ebe fa ga na-abụ ya obu n'elu ọ daa naanị so ka gị nwa naanị na-aghọrọgodi ya bifo fa ga-ebe ndụ abụsị ya dịtị na-ebụta 5 a na-awanda ka ezi nna mkpụmkpụ mmadụ abụtakwara 5 n'okpuru ka isi weta ya mana ụfọdụ agha ama na ha ya enweta nwu ya n'okpuru amahọ eji ya na-asọrọgụ wute onye ka ha ihe na-eme anyị sometimes gbaa plan gị ọfụma ihe anyị na-ebe na gọọmenti na-eme anyị if you plan yourself well ịbanyeta ọfụma. O nwere biznes ebe a n'ime ya ị mara anyị ya ọ because na your friend na-eme ife ilu na your friend ga na-agaghị ka a na-eme ọ bụrụ eziokwu ị kwesịrị iwepụta time ebe ọ bụ na friend gị na-ekene Chukwu ije na nga asavụ onye asavụ 2 years ịmara anyị ihe a na-eme iwe rolu pụtazi ego ya bụ na survive. Then if not ọ ga-abụ ife ndị nna nna meta maka na ebe ọ bụ na ekwu okwu omenala ya ka a na so nsị gị na mgbe ụfọdụ na anyị kwesịrị use brain anyị dibịa na-agbalụ gị afọ ị na-agba uche ọ ife eji gbalụ onye Igbo ọ na-akpụ brain. Onye Igbo echirichi ya na gịnị ya dị na mma abụghị ya ka eji wunye ya n'akpa echirichi ya ọgụ onye ọnụ ọgụsịa ya ọnụ ọwụzie ọsịgide emewuo daalụ nwanne m ị na-asị ya mana ihe ị na-agụ ị na-agụ ya na trọsụrụ m ọ bụrụ na ọ trọsụrụ m nọ n'etiti ndụ a na-eme mistake enwere ike ịgụfe agụfe kama ya enye 100 na inyeziri 101 ọsịgị na-ekwe ya na ya na-eri ihe mmadụ na ọ mara ama ị ga-ala ike na return ọrụ gị ọ ya bụ importance of ịgụ ya ọnụ one yeri na abụrụ na atụrọsụrụ gị ọ ka onye Igbo si eme. Onye Igbo na-eche echiche ọ bụrụ na mmefe a ka mkpụrụ ọ ga-amịta ine na-afụ nna na mmadụ na ebe a n'isi ga-adarịrị ikwo mba na ka anyị chọọ beta plan nke a ya ejekwa gbuo mmadụ fara na-asị nna na obi na-ajụzikwa gị oyi isi akụlo dan na ihe anyị dị ebe a 18 na mma ala ike ka anyị dịzie 8 na ihe anyị ga-eme ka anyị kọpụrụ nụ ndị a anyị ama ebuso ha ka anyị mee ka anyị si na iwe were anyị ka anyị mee ka anyị si na onwero anyị ga-edegbute fa one day anyị strikes ya ebe ife a na-akọrọ gị kịta mee iji bute Baịbụl ị ga-afụ na omee na be David ya bụ King David o nwere oge nwa ya nwoke talụ nwa ya nwaanyị ụmụnne na-abụ ka ata nwanne ya nwaanyị na-akpọta ma the girl wee pụọ wee bebe akwa gị tụrụ abụzi virgin by then dọkasị apụ ya mee nke a na ndị otie nwanne ya nwoke kpọbata ya ọkọchagharị ọsị ya no problem na udo dị akụkụ ha ebirikwe ka asị na udo adịgo fa na-akpọzi pound of flesh enwezi ụbọchị ya nwa akụzi pati gwakwa okomani ya gwakwa ụmụnne ya ya gwakwa onye ha mekwachọ na ha bịa okoman cs na agba anyekwa gwakwa ndị nke na nwanne ha na-akụkwa pati na onye ọbụla niile ịdọnyere iru ha chee wuru obi aṅụrị jebe di ya na pati ahụ ka anọ diga ya amịa mma pound of flesh David arịala agba anya so ka onye Igbo si eme. Onye Igbo na-edewulu ndị okwu uche oge uche ga-adịrị ya oge aka onye Igbo ga-strike mana ọ ga-eke udo a n'afụghị ọnụ ị ga-ama na onye na-ebi ka gị na ya bi ọ marago na ya gote obi gị na ọ ya amụtanwu ihe niile ị na-eme o ji ya bụrụ n'Igbo ezigbo mmadụ ya ka eji nwee tolerance among ndị Igbo mana ị na-agwa nwaanyị Igbo taa na ị ga-atolerate kwe distin ka ị wee achieve ihe bịa ọ sịghị maka gị maka na di gị jirela nwaanyị ọzọ ka iji wee ya hapụ mmadụ ejiri ị chọrọ ihe ga-eme ụmụ on the process nwoke abịa kpọkọrọ ụmụazị ya maka na ụmụ ya
ọkpọkọrọ ya nwaanyị ọzọ azụọrụ gị ụmụazị tara afụfụ mụọ chi ya n'ike ya ka ijebezie kọt akpọ ego ndị a ịhapụ ndị a o nwere ndị dị mma ịhapụ ahapụ nwee ndị dị mma ịkpọrọ akpọrọ maka ọ bụ n'ike gị ka ha nchesipụta efu na ịmụtago ụmụazị niile idiri isekio ha dia future ka ịnọchido ebe a ka ịnọchido ka ụmụazị a nwee gbaa mgbọrọgwụ amara ha na vileji mara ha na township ha ma na ha bụ ndị ebe dị ona ekwurapụ ihe niile a jewara ka okwu ụmụazị a ga-eji wee kwụrụ ọkwa ụmụazị akwudonwu ha wee na-eghe anya echi ha ga-akwudonwunu wee na-eghe anya echi maka na onwe mgbe o yeru ike agwụgwụ ihe agbanwụzi mbọ efu na tolerance gị niile ahụ epe ebego ọf kịta misis onye akpọ afa be di gị etirigo misis n'oruru ụmụ gị nwe ugwu na ihe na-eme ya bụ for them ọ bụzi for nke nwa mgbe a na-emegide gị bọsị ahụ i decidere ka ị nụọ di it's not about you anymore. ịmara ga many nations ga-esi gị na-ahọpụta ị na-eji build your own life nwoke ahụ Emeka wee nyegodo gị shelter ịcha anya ezigbo ọkụ ọmụ ego ụmụ chap ụmụ ha anaghị ụmụ ọ na-efefuzi efefu nyefefu ezoroba ụmụ gị iburu obogo taba afụfụ dịrị gị na-emechi rie na ya atarịrị ahụfụ wee rie uru ndị mama anyị nwere ndị na-akwa akwa nwee ndị na-akwa akara nwee ndị bụ n'obins onye nwere ihe a na-eme nwaanyị na-ata afụ na-azụ ụmụ ya papa bụ ebe sọrọ ya ebe o si teta ụla nke ahụ gbasara ya ada ajụdị ya nwoke ebe ka isi ihe ama bụ ịpụtakwuru ụla simple life nwoke na nwaanyị abụ ofu ọ nwaanyị na-ebild family so ị na-akọwara nwata be anyị kịta na ka esi ebi ya asụ onye Igbo tolerance bụ top notch na ọ bụ nwoke a bụ mkpi hapịa arịra jebe fesi ụmụ nwaanyị kịta ihe ka ya mkpa bụ ka amụ di ya n'ike mụọla ka mkpi sịgị na ndị abụọ ndị Igbo ịda ọ na-abaghị ntị abụọ pure blood mana ka hapụ ịkpọfe akpọfe ahụpụ na ịmụta one or two were okwu nwa nke mmadụ mere ife ha ka mụkwa orimiri tọla daghị Igbo eze ụmụ iyo alright Pac-Man ọ dị ka ọ na ọ bụla ọ dị ka ọ just gbanye ana m live so ana m abụ ndị nọ na TikTok ma ndị nọ na Facebook. Okay, now let's take this comment from Nwafọ Ifeanyichukwu Ogu. Crossing the Niger Bridge into Onitsha has always given a different contaminated smell. But before now, the cannot happen to an Igbo. Immediately one crosses the bridge, he or she feels homely, secured, and safe. Unfortunately, it's no longer the same. Unfortunately, it's no longer the same. Things fall apart. So keki esi nọlụ n'enu mistake i mere eme na correct ya mba ịdago bụ na ịdago ife iji wee daa anya bụ na enweta the formula ọfụma the formula iji agarọ so ị ga-echange formula ka i wee nwee ike inweta the answer ịchọ ị ga-echange that formula because agwaghị na speed eji wee bido hip-hop agwaghị na by 2015 enwetabe Biafra ya ekwedo onye ọbụla che na by 2014 sef na-enwe na Biafra na ada akọ gịnị na-enye gị assurance na ọ na-abịa nkịta nke